ọ bụrụ na ị nọ ngalana na-elege m eyeball to eyeball, ewo nwoke ewo nwanyị, mana ihe nwanne gị na-agụṅụ gịnị? Kekwe ya wụrụ di, ikekwe ya wụrụ nwunye nwanne gị. O kwere m nghọta na ihe ahụ ịgụgaṅụ ị ga-enyeli ya onye ọzọ. Ị gaghị akpọrọli nwunye gị freely kpe nwanne gị so ngwa ama m na nkọnji atagbuola gị ngwa were gbatịrị ukwu. Ị gaghị akpọli di gị mee ya allow gị hụ na ikekwe enwere ote di gị si ngwa gị mee allow ka nwanne gị ọzọ ya na di gị nwee ihe ha jikọrọ ha na ya abụọ. Mana deliberately n'ime ihe ahụ ịkpọrọ secret na-enwe onye mmanụ gị kpọrọ nwunye nwanne gị, agụrụ nwunye nwanne gị kpe ya alakpu na-agụ, agụrụ ịlakwuru di nwanne gị, ikekwe ọ mara mma nwoke na-agụṅụ ihe ruru nwanne gị, ihe nwanne gị na-agụṅụ. N'anya ka ngwa enweghị ihe zoro ezo n'okpuru anyanwụ, enweghị ihe awụsa, enweghị ihe zoro ezo. No matter how smart it is, no matter how careful it is, otu ụbọchị that kind of worm ga-akpọja, worm ga-ara eshi, a ga-ahụ ihe n'ime box ahụ. Ihe anyị kpọrọ secret na ịdị very smart na iji ya, ị ga-eme mistake ị na-aga ha ma otu ishiri mee ya, and truly ọ wụghị your mistake, rather come and push you to make that mistake. Ka ihe ahụ ifiliri na naanị gị ma ifiliri na ịdị smart na ndị mere mistake chọrọ ime mistake, na in this type of thing na ọgụ ahụ the game master na ị na-apịkọ na ịpịala for how long ịpịtele ya aka na enweghị onye mmanụ na ọgụ nwa dị in charge. Otu ụbọchị atụtụrụ ga-agbọchara m ịnụ ngala ugbo ene wepụ gị anya n'ahụ nwunye nwanne gị, wepụ anya n'ahụ di nwanne gị nwaanyị. Enwe na otu ishiri mee, retreat, stop, kwụsị before gị ya akụghị n'obi kpum. Na-echetara mgbe nwaanyị mba n'okwuru okwu tie ya dịka warning, mana ihe ụtọ ekwe m Chineke na ụzọ ebe ị hụrụ nwere disgrace that will come with it. One thing with kama wọgị menọ gị ọ na-eme ebere, kama na akụkọ ọgwụgwụ ka ọ tigo onye ọbụla na-agbagharịwa. Cheta olu m, lewe m anya na mkpara anya ugbo ene, onwere otu isi na-ele nwunye nwanne gị nwoke anya, nwanne gị nwoke trọstụrụ m belivuru na otu nne unu na nna unu shiri ezu unu na-enwe nwanne gị emeli nwanne ya ihe ọjọọ, na ị ga-emeli ya destin, mana ịlakpo gị bụrụ nwunye n'obi. Opportunity ọbụla ị hụrụ gị na target ere nwunye ya elu. Nwanne m nwoke asị m wepụ echiche dị otu a n'ime, don't do it. Ewo nwaanyị nọ ngala na gị hụ di nwanne gị nwaanyị ahụ na-agbanụrụ ụdịka akwa ị na-eyi, ụdịka anya ị na-ele, gị na-achọ opportunity, gị na-ekpe ekpere n'obi gị na ọnwụ nọ na nwoke ke ga-abụ ngasham na ị ga-ashaghị. Hello, be very very careful. Enweghị ihe zoro ezo n'okpuru anyanwụ. Ọnụ ma na gị m ekwuchana hapụ ịgwa na ebe okwu m si abịa. The next video na-aga ịdapụta ga-akọwa ihe m na-ekwu ebe a fine, ọ ga-akọwa ya ọfụma. Ụmụnne m ọzọ tụrụ mkpọtụrụ ime isigodo video niile, emisile this next video na-abata nọ kama a na-ehi ụra, kama na-akwụ onye ọbụla ụgwọ ọlụ ya dịka ọlụ ya. Even Chineke sigodo ngwa is okay you are overworking, kama ajụ, kama na-arụ ọrụ isi ike, time uru ọ ga-emerịrị ihe ọ chọrọ ime. Ụmụnne m, dịka m kwuru, the next video ga-akọwa kele ọfụma. Udo dịrị ọnụ.